ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma. Ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa, ka anyị taa okporoko tere pawuda o, ka anyị mara ukwu jọji gadulata ya o. Ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma. Ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa, ka anyị taa okporoko tere pawuda o, ka anyị mara ukwu jọji gadulata ya o. Ihe ọma mere anyị ihe ọma o. Ndundu ndudundu ndundudundundu nchunchu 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 chunchu nchunchu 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 nchu nchuchu nchu nchunchuru nchunchu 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 nchunchuru nchu nchunchu nchunchu nchunchuru nchu nchunchu nchunchu chunchu chunchu nchunchu chunchu nchunchu nchu chunchuru nchu nchunchu chunchuru nchu nchu ihe ọma mere anyị ihe ọma, ihe ọma mere anyị ihe ọma. Ọnwa egbule nwaanyị afọ ime ka ọ mụọrọ anyị nwa, ka anyị taa okporoko tere pawuda, ka anyị mara ukwu jọji gadulata ya owe. Ihe ọma mere anyị ihe ọma owe, ihe ọma mere anyị ihe ọma owe, ihe ọma mere anyị ihe ọma ihe ọma mere anyị ihe ọma owe, ihe ọma mere anyị ihe ọma. Ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa, ka anyị taa okporoko tere pawuda, ka anyị mara ukwu jọji gadulata ya o. Ihe ọma mere anyị ihe ọma. Ntuntu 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 chunchu ntuntu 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 ntuntu. Ihe ọma mere anyị ihe ọma owe, ihe ọma mere anyị ihe ọma. Ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa, ka anyị taa okporoko tere pawuda owe, anyị mara ukwu jọji gadulata ya o. Ihe ọma mere anyị ihe ọma. Onye nyere anyị nwa ịmarala ya, ịmarala ya ịmara. Chinye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke bi n'igwe. Onye nyere anyị nwa ịmarala ya, marala ya ịmara. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke dị ngọzi. Onye nyere anyị nwa ịmarala, ịmarala ya ịmara. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke bi n'igwe. Onye nyere anyị nwa ịmarala, ọ ịmarala, ọ ịmara. Onye nyere anyị nwa ịmara na ọ bụ Chineke. Onye nyere anyị nwa ịmara, ọ ịmarala ya marala. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke bi ngọzi. Onye nyere anyị nwa ịmara, ịmarala, ịmarala. Onye nyere anyị nwa marala. Otuntu ndutuntu ndururu ta kukuku ndururu ka tuntu ngururu ikaka kanka mkpamkpa ngururu chacha tutu ngururu ikankanka urundu ndururu itotototototo ndururu ndururu tototototo ndururu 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 tototototo ichacha okokoko kaka mkpọkpọkpọ ọ bụ Chineke. Onye nyere anyị nwa ịmarala, ịmarala, ịmarala ya. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke dị ngọ. Onye nyere anyị nwa ịmarala, ịmarala, ịmarala. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke dị ngọ. Onye nyere anyị nwa ịmarala, ịmarala, ịmarala. Onye nyere anyị nwa ịmarala na ọ bụ Chineke dị ngọzi. Ogiri ma nwa onye ga-enye m, ogiri ma nwa onye ga, ogiri ma nwa onye, ogiri ma nwa onye ga, ukwu jọji onye, abada ukpo onye ga-enye m,
rice akpa rice onye ga-enye m onye ga-enye m dollars onye ga-enye m pound sterling onye ga-enye m onye ga-enye m naira onye ga-enye m onye ga-enye m pounds onye ga-enye dollars onye ga akpa onye akpa rice onye ga-enye m jọjọ ukwu George onye ọ bụghị ma nwa onye ga ma ọ bụghị ma nwa ma ọ bụghị ma mma ma ọ bụghị ma nwa onye ga ma ọ bụghị ma nwa onye ga ma ọ bụghị ma nwa ma ọ bụghị ma nwa onye ga-enye m onye ga-enye m ukwu George onye ga akpa rice onye dollars onye ga American dollars onye ga British pounds onye ga-enye m onye ga-enye naira onye ga-enye m naira onye 1000 onye ga akpa rice onye ga akpa okporoko onye ga akpa heni onye ọ bụghị ma nwa onye ga ma ọ bụghị ma nwa onye ga-enye m cha Igbo kwenu owe cha Igbo kwenu owe cha Igbo kwenu owe Abia kwenu owe Anambra kwenu owe Ebonyi kwenu owe Enugu kwenu owe Imo ndị mma kwenu owe Nigeria kwezuonu. Hello, my beautiful friends, families, and loved ones. I welcome you all once again to my Igbo segment. Let's learn everything about the Igbo. I'm your regular host, Mazi B.O., a full-fledged Igbo son and teacher of Igbo language, culture, and traditions, including general issues that affect our lives in society, the lives of the Igbo and the lives of the non-Igbo. The songs that I sang earlier, you only hear such songs where a newborn baby is being brought home from where it was reared, or rather from where it was being delivered or where it was given birth to or birth in. So that's when you hear such songs. If you are a non-native of Igbo tribe and you're coming from somewhere and you hear such a song or any of those songs, just believe that either they are embarking on a journey or trip to welcome a newborn baby home, or they are about to do so. In general, what that signifies is that a new addition has come today, has come to a particular family, one family or the other, and it's a thing of joy. Igbo people value childbirth. We place a lot of importance, we attach a lot of importance to the birth of a child. But when it comes to the birth of a child, it has processes by processes. When you get through one process, you proceed to the other. After that one, you proceed to another until the child has been named. So that's when everybody now goes in. It's all about people coming around to say, okay, I'm here to check out your newborn baby and the mother, that's all. So when a child is giving birth to, I told you on one of our previous videos that when a child has been given birth to, there's something that is called Omugo, during which a woman, the mother of the child's mother, that's the child's grandmother, is expected of her to embark on a trip to where the child's mother, the child, and its father reside. So the period she stays there is called Omugo, because she's there to babysit the newborn baby, take care of the newborn baby, and possibly the mother, if need be, and then the father also. Because there's one adage that goes, what is good for the gander, what is good for the goose is also good for the gander, or what is good for a pregnant woman is also good for whoever that has put her in that condition. So that's just it. So as the mother of the grandmother of the newborn baby, the maternal grandma of the newborn baby, takes care of the newborn baby, takes care of its mother, takes care of herself. He also takes care of the father, because everybody is included in the Omugo or the babysitting thing. So that one aside. So these songs signify that a newborn baby, as I said earlier, is being brought home or being led home into the family where it was given, birth to. So
That's just the way it's done in Igbo land. It's a thing of joy. So it's not something that people take for granted. Everybody makes sure that they are there. Even if those elderly women who have waistbands, they'll all be there to do one dance or the other dance to show that they are jubilating, just to show that they appreciate God who has given a one of their kind, who has made it possible for a woman of their kind to be pregnant, stayed for the whole of 9 months, gone through, allowing her to go through the travels, and finally she put to bed. So they should all come around to rejoice with the family. You understand? So in the process, everybody is expected, especially those who live around. That's just the way it is. I've said it earlier. So wherever you see this song, just bear it in mind that a newborn baby is being welcomed home, or has already been welcomed home. So if you don't know how to do it, you're not an Igbo, all you have to do is to join me in this thing. Onye nyere anyị nwa, ịmarala ya, ịmarala ya, ịmarala. Onye nyere anyị nwa, ịmarala na ọ bụ Chineke dị ngọzi. Onye nyere anyị nwa, onye nyere anyị nwa, ịmarala ya, ịmarala ya. Onye nyere anyị nwa, ịmarala na ọ bụ Chineke dị ngọzi.